Igbo Igbo, ana m ekele unu. The Council of Igbo People in America visited Igbo landing, the waters where our ancestors chose freedom instead of slavery, and they said a prayer for every Igbo person, and the prayer was led by Eze Chukwuemeka Eri. Oh, me kachuju mewe diche no wanine. I wanna yogi mugini ne ndi ebutele na na ba. Kisha be Niso Igbo Amaka namba. Mba. Aiji kaini na ajaru anyị na ajobu anyị ne. Ibe na mara da amia. Chukwu gina eke gina ra gisa ikwu n'ọnụ. Gisa ikwu aka n'ụzọ. Maka mmadụ emenye Chukwu ego, mmadụ emenye ụnọ, mmadụ emenye moto, mmadụ emenye obodo enu. Ọnụ ka ọsa ime gịnị mmụkwu n'ọnụ nyaka na-ekwu tata. Igbo niile ezugo. Mamu ne Igbo nezugo wana yo tu gitata na yo tu money ni kele na milenwe kanu aya nu ebela anyị ikeche mu Igbo jiri be na du wa choba mma anyị na yo sitata wa sitata ibia na ebe abu Igbo niile mamu ne Igbo niile ki Igbo nwolo nwebe ki Igbo nwolo nwebe ki Igbo makala kaba ki Igbo ban mendo ba ongi kele nu ki kele na ki kele ba jana n'ime Chugu money ni keleke sina Igbo landing welo na norimili welo no mabala welo na mila na Igbo kana ya no abala anyị obia bia tata ko no kiti go nduzo ka ba choyo bla mma ke wa chowa mma kwa kwenwe wa chowa mma go wa chowa mma wi lo kemo tukemo sakwa ajo mwana nwa manuzo ndị ori gbara ọsọ ndị kidnap ahụ na-aba ahụ na-aba mmadụ ahụ na-aba mgbochi ahụ na-aba ọgwụ ahụ na-aba arụta ahụ na-aba okpechakọ esiwa dị ọnya ise kụbịa atọ ọja n'otu ka ata n'ibe anyị ji ọjọ ugo bịa ebe a ọjọ ugo ọbụ nsa ime bịata na ọja n'otu ka ata n'ibe biko kwani gbọgwụ na biko gbọbụ isi ayọ ebe a na-amara na amarị ya anyị na-ekwu nwanne anyị nwoke ji eji na aka je arapịa bụ Nnamdi Kalụ aka je eme gịnị anyị na-ekwu ndị nzuzo bidoro ọnọdụ anyị eruo tata ọgbakọ niile dị n'obodo niile ji ekweta n'ibe ndị nzuzo anọ ka Igbo wabụrụ obu cheka nna Igbo enyelu aka cheka nna anyị gadị nyelu aka cheka rọdị nyelu aka cheka rọdị nyelu aka cheka be nyelu aka cheka da nyelu aka otaze nyelu aka ayọ ka anyị na-aya ebe ibe na mara na amarịa ana m aya ọzọ otu niile na-ekpokọ na Igbo ka ọ dịba mma ka ọ jiri ezigbo okwu wa na-abịa ka Igbo bụrụ owu ka ịhụnanya dị n'imebe ọganiru dị n'imebe ka nwoke oge nwa arụ izike onye Igbo ibe bụrụ ebe ezigbo ọchọ ka ọ nwetie maka anyị na-aya oge bụ Chukwu anyị makwu niile emie na ọ dịrị Igbo mma ọ dịrị ụwa niile mma ọ dịrị Igbo mma ọ dịrị ụwa niile mma okwu ọrụ Chineke ka ọ bụ anyị kwu na kama okwu ọrụ Chineke na-emezu ụwa gabigazere nwarị ọnwa ọzọ ebe anyị anọ Chunwana yogi bịata ọja n'otu tani aita n'ibe na egbo n'ugo ugo bụ nya ya gazie ise otu akọdị